biko mgbe ndị Igbo chụchara nta, ihe ọzọ ndị Igbo mere wụ ịzụ ahịa. Mana ndị Igbo bịara be ahụ ịzụ anya n'anya nke ukwuu, chọọ ya mma, tinye ya apiriko, tinye ya iji ụgwọ, tikwe ya nzama. Ebe mụnwa si bịa n'ala Igbo, ana m azụ ahịa, ana m azụ ahịa, ana m aṅụkwa ahịa. Biko anyị ga-eweta ahịa ka ngwugwu ụgba. O so n'ihe mbụ ndị Igbo mesoro. Abụ m onye ọma ahịa, ọkwa na anyị nwawu ndị zụrụ ahịa ukwu n'ala Igbo. Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na ọma ahịa n'obodo nke Chineke. Igbo mmanụ uwe. Ekelere m ọha nweze, ekelere m ndị nze m ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ. Ojiọfọ shi ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Were ntị onye Igbo n'obi onye Igbo ka anyị weta ahịa. Ọ Igbo ka m na-asụ. Ihe m ji na-asụ Igbo were a ga-esi ụlọ mara mma pụọla mma. Izu ka mma na nneji. Ọ na-ewute m dịka onye Igbo na mpụta ma hụ ebe onye Igbo nkụkọtara overlong vurie ya wuru obe. Ya na-agajela ụzọ na-adịghị mma. Ọ bụrụ na mụ abụ onye Igbo lee ya anya, ihe na-agba m n'obi na otu bag rice wụ 80,000. Mana ọ na-ewute ya, kama ya vuru obele ekele m Jizọs na-abụ crucify him, crucify him. Biko anyị ga-eweta ahịa ka anyị mepee ahịa, ka anyị mara ihe dị ahịa n'ime. Asị m mgbe ndị Igbo chụchara ọhịa, ihe ọzọ ndị Igbo rere wa ahịa. Onye na-ara obodo na-ere ahịa n'ala Igbo to obodo kpụrụ ụzọ. Obodo rere ahịa n'ala Igbo to obodo kpara nka. Obodo ọbụla rere ahịa n'ala Igbo, ha tọ ndị ngụrụ akwa, ndị akwa ete, ha tọ ndị ibibio. Ebe si bịa eteela, ebe anyị si bịa oteela olu okoro. Ọwa anyị nwanwe ahịa ukwu n'ala Igbo. Onye ọbụla bụ onye Igbo mana ma egwu ndị nna anyị ha na-akụ, ihe ọbụla akụrụ ugbu a ihe ndị nna anyị kụziri anyị. O nweghị nke anyị chọpụtara n'oge nke anyị. Ọ ga-adị mkpa na anyị ga-ewere otuto na ekele nye ndị nna anyị ahụ buru anyị ụzọ bịa tupu ya ama anyị n'aka, ka ọ dịrị anyị nwa na mma. Maka ọ ga-abụ mgbe anyị ga-anọ laa, ndị ga-abịa n'azụ echeta anyị ka ọ dịrị Igbo la mma, ọ ga-adịrị Igbo la mma. Ị bụrụ onye Igbo, ị kwesịrị ịma ihe gbasara ahịa. Wuru onye Igbo ka ọ dịrị gị la mma. Igbo